Darling, darling, this is the rhythm of my heart. This is my darling, darling. This is the rhythm of my heart. This is the darling, darling. This is the rhythm of my heart. Ehe. Ndị be anyị udo dịrị ụnụ, ụmụ Igbo, udo dịrị ụnụ. Udo dịrị ụnụ ụmụ Igbo, ndị ọdịnala apụtasị afọ, ndị ọdịnala ekene ụnụ. Ụmụ Igbo ndị ọdịnala ekene ụnụ, anyị si udo dịrị ụnụ n'ụbọchị taa. Anyị si ka Chukwu gọzikwe ụnụ n'ụbọchị taa. Anyị si ka anyị gbasakwa ozi n'ụbọchị taa. Mana anyị na-ekenekwe ndị na-anaghị anụ Igbo. O nwere ndị na-anaghị anụ Igbo nọ ebe ha ka nkụ, ka ha na-achị ka ha mara ihe anyị na-akọ. Mana nwanne, ozi ọma anyị na-ezibu ndebe anyị, maka ndebe anyị bụ ndị ọkacha ndị ihe ajịja na ahụ ndebe anyị. So ndị na-anaghị anụ ihe anyị na-ekwu, aji m Chukwu ya ọnụ bikonu gbagharanụ ka anyị ziere ndebe anyị ozi ọma n'ọha bụ ka ọ karịka ha n'ahụ. So nsogbu adịrọ, ama m na ha na m afụ ha ma ha bịa, mana nwanna agaghị na-ekworu maka nwaanyị na-amụ nwa nwụọ ndị dị ime anyị amụzi amụ mba. Mana tupu anyị ejebe, ihe anyị bịara bụ ọdịnala, and mbọchị ndị be anyị ga-ama ihe eji wee kpọọ ebe anyị na-eje ọdịnala. From that moment, ha ga-adị free n'ụwa ha as a human being. But as long as na iso na ndị tara apụl, nwanne ịtahakwa na onye riri amụ ebele ji ibi ụgwọ. So if you believe in Bible, ịtara apụl, nwanne ịtara apụl, that means nna nna gị tara apụl and ha tara apụl ha emeene njọ. So you must need a redeemer. So onye nwa anyị ataghị ata apụl, ndị Igbo atara apụl. So taa ka anyị ga-agwụ ndị different n'ime that Genesis ahụ kwa anyị ga-egbuwara ụnụ ahịa ebe ahụ ebe eji wee jide ụnụ n'ọrụ. Nsogbu adịrọ. Anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kenekwe ikwu, kene ibe, kene ndị ichie, kene ndị ọkpụ na ndị egede, kene amaala, kene mmụọ, kene mmadụ. Anyị si udo dịrị ha niile, dịrịkwara ụnụ na onwe ụnụ, dịkwara anyị nwa bụ ndị ọdịnala, dịkwara ndị ọdịnala ndị niile kwere n'ihe otu kwuru. Nsogbu adịrọ. Ndị be anyị, kedu ka mmadụ Chukwu kere eke n'ụwa naanị Igbo, mana Afrịka, mana Amerịka sef, mana Amerịka mmadụ jere na kọmpani na-efe edi kọmpani, failing company, a sị na this company na-achọ imechi emechi na enwere ego eji maintain ya. Mmadụ were ego jee goro this company, turn ya into church. Eruo ebe ahụ, ndị mmadụ ekpere ekpere ka Chukwu nye ha ọrụ. Nwanne, iwere ego goro ụlọ ebe a na-arụ ọrụ, iwere ego goro ụlọ ọrụ, instead of gonwa iji ego ahụ wee richọfụlụọ ụlọ ọrụ na-achọ ịda ada, iwere ego goro ụlọ ọrụ atọ ọnụ ya ụlọ chọọchị. Ndị mmadụ bịazie ebe ahụ na-ekpe ekpere na-ayọ Chukwu ka onye ha ọrụ. Can you imagine the kind of stupidity? Ị nwere ike ime imagine? Ị nwere ike ime imagine the kind of stupidity? Kedu ka mmadụ ga-esi ewere ego goro ụlọ ebe a na-arụ ọrụ turn ya to church? Mgbe m na-agwụ the danger of this thing. Okay, n'anya na let's go to Genesis chapter 1. Genesis chapter 1 na-ekwu ka, imagine just ka nyegoro gị example, gị nwa na ebe ahụ na ịgba ọtọ na ya adị gị, ị na-anya n'elu ofu agwọ na-ekwu okwu. Kedu ihe ị ga-eme? Ị gaghị eri mbọmbọ ọsọ. Just ji onwe gị nye example na ị nere anya ịnọ na ya adịghị n'anya n'elu, ịgba ọtọ na ime ụlọ gị n'anya n'elu ofu agwọ, ị ka na-ekwu agwọ a na-enye gị apụl. Ọ ihe mmadụ believe, those people believe this thing. Anyị na-enwere allegory ka ọ bụ, anyị ma na mysticism ka ọ bụ. But ordinary Christian believe na agwọ, because ị gaghị asị m na ị believe ihe if you believe in religion. That is Genesis in the Bible. So ị gaghị asị m you don't believe it, that means Bible say don't add, don't remove. So if you believe in that literally, na agwọ were apụl nye mmadụ, nye nwaanyị ata apụl a, were dị apụl nye dị ebe Adam takwuo dị apụl, wee chụpụ ha n'ogige paradise. If Igbo na believe ihe ngwa na onwe gị, nsogbu adịrọ. One day ị ga-anọ n'ime ụlọ gị, agwọ esi n'elu netu anya na nye gị apụl sị gị taa, ka m mara ka ị ga-esata dị apụl. Mmadụ nọkọta nọ na-emegheri. How can you believe such a thing?
because ị gaghị asị m na ibelieve rie isiri iwe Christian iwe Catholic, proud Catholic, I'm a proud Pentecostal, I'm a proud this, I'm a proud that. No problem. Marakwa amara na that Bible ahụ iji inside the Bible a sị na agwọ nyere mmadụ apụl ọta, and you know it, and the Bible say don't remove, don't add. So get your opinion about that. What is your own get your position na nwaanyị nara agwọ apple? Just think God for your mind 1 minute. Think God for your mind na agwọ na-ekwu okwu, agwọ na-ekwu okwu, agwọ na-ekwu okwu. Ifuru agwọ na-ekwu okwu nwanne, hey mba nwanne, ifu agwọ na-ekwu okwu ịgbagide ọsọ ịtụfuo ihe iji. Ndị agwa anyị na agwọ na-ekwu okwu nye mmadụ apụl ọta. Ọwụ dị na asọsọ o nyere apụl ọta bụ na mụ na gị na we need Redeemer. Amaghakwa m onye Adam bụ, amara m onye Eve bụ, ha atachaa na apụl. Nwanne mụnwa needizi Redeemer. Ọwụkwa ha Adam na Eve no, mụnwa na onwe m amakwa ha mgbe Adam na Eve, amakwa ha mgbe a pụtara ụwa, amakwa ha m onye bụ Adam. Mụnwa need every Christian ọbụla nọ n'ụwa need Redeemer, because na enwere one man tara apụl somewhere. Because na enwere one man this ịma na anyị na-eme ihe ndị isi ojii. I never blame ndị ọcha, because ndị ọcha mere understand the mythology of the Bible, the mysticism. That's why they use it as their culture. So all the whole celebration a na-eme na obodo ndị ọcha all through the Bible, so they use it as a culture because e nwere culture were ya mee culture. Mana ndị ọ na-ewutere m n'obi bụ ndị isi ojii nọ n'Africa buru this thing as their way of life, tụtụrụzi ọdịnala omenala ndị Igbo. Ọ bụrụgodị na omenala ya adịrọ mma nke nna nna ha mere, nwanne, are we not human being to build a decent society to be proud of? Ohi na achị gwa m na we lack common sense to build a decent society for our own people. Anyị eburu Bible, ị mara ihe dị n'ime Bible bụ akwụkwọ ndị ọkọt nke ndị ọcha. Ihe ahụ spiritual growth for ụmụ ndị ọcha ya ka ha ji wee mee culture. Akwụkwọ ndị nta akara, because ihe ị ga-afụ n'ime akwụkwọ Bible bụ ị na-watch Disney channel ndị ọcha, you see what I'm saying. Ị ga-afụcha magic ebe ahụ, ndị magic, ndị na-efe efe, superwoman, supergirl, superman. That is exactly what is in the Bible. All a mysticism ka ọ bụ for ndị ọkọt, bụrụ akwụkwọ ndị nta akara for ordinary people. Mana n'Africa mmadụ ga-apụta otu a na-eko I'm a man of God, I'm a man of God. Based on what? Based na nwaanyị tara apụl. Ihe mere eji wee dee Bible, ihe mere eji wee nwee apụl nwee Adam na Eve bụ just to interpret the Bible, because once there is a fruit, apple, once there is a snake, then there must be a Redeemer. Anyanwa bụzi Adam nke asị gị, Adam nke asị gị, chapter Matthew, Mark, Luke and John, everything based on the coming of Messiah. Everything based on the coming of Messiah, because ọ bụrụ na atara apụl at the first place na enwere serpent wetara apụl, there will be no Redeemer. So but ndị Africa, ndị isi ojii be anyị, they can never understand this thing. Go to Genesis chapter 5 verse 1 to 2. Ọ sị gị there is nothing like Eve, there is nothing like Garden of Eden. The same Bible says, mana nke ahụ nke ndị ọcha. Ọ sị gị man and woman created Adam, man and woman created them and called them Adam. That chapter for ndị ọcha. Eji anyị indirectly gwa ndị ọcha na ha bụkwa ndị ahịa agwa ihe eji asa ndị ojii isi. Abịa na chapter 1 gwa unu na Adam tara apụl, so we need Redeemer. Bịa na chapter 5 gwa ha na Adam di na nwunye, man and woman created Adam. So ha na-agwa ndị be ha direct inside the Bible that na-enwerekwa ihe dịka Adam. Go and read it, Genesis chapter 5. Ha gwara their people direct and the same Bible, and he use gị wee mede ndị be ha educate. So ịgwazi onye be ha will quote the right one for them in the same Bible, quote right one for you in the same Bible. You need Redeemer is for ndị ojii. Ndị ojii ihe mee ndị Igbo na ihe na-eme ndị Igbo ga-asị na ha offend their ancestors offended God. Mana ime ha no because of that in the Bible tinye gị n'ime, all the brainwash of the Bible mere gị ji ekwu that thing. Had it been a go Bible, you can never ever say that your ancestors were sin, that God is punishing you for sin of your ancestors.
You can never say it unless me a Christian. Only a Christian can say, only a Christian can say that. Ihe na-eme ndị Igbo na enweriri ihe ndị Igbo mere ndị Igbo ji atara afọ a. You say it because ihe na-enye gị nsogbu that Bible ahụ because you need a redeemer. That is the case. Onye o the case for redeemer. Ndị ọcha agwago ha na man and woman created Adam. That means ihe ọ na-agwa ha bụ na man and woman for them. Ndị ọcha bụ you are God. Ndị ojii they need redeemer. The same Bible says. But ị na-agwa ndị Bible dị ha na ha aghọta ya. So anyị nwere onwe anyị bụ ndị ọdịnala. Anyị ga-enwe usoro eji eje ụka. Everything represent by ndị Igbo. Ka esi eje n'igwe afụ Chukwu anya nsogbu adịrọ. Anyị maka anyị ga-esi enye our people a religion to grow, to develop their mind. That is common thing anybody can give to their people normally, because of everybody dey advance enough to understand the nature of universe. So a ga-enye ndị be anyị just to grow their consciousness, to grow their inner self, to become somebody in life. Anyị ga-emeri ndị be anyị, we will do it. Mana ọkwa maka nke ndị ụka gara work, because ihe mere ọ gara work bụ na ọ bụ your all plan then setted for you, all trap go for you to fall, and they fall for the victim, because e were ha that thing develop a child, all the whole cells in your system ojigo that fear and guilt will develop. So anything ọbụla i mere, as long as na iji gị develop your mind and your body, mgbe ọbụla you always become a victim of that system of the Bible. Mechọrọ ị nara eje ụka, ị nwere ike ịkwụsị gị ụka, but you are still the victim because of your attitude. Because of your attitude ka isi eme omume, you still associate your character to that philosophy of that Bible. Because of philosophy of the religion, ị ka na-eme ya n'omume, ị nwere ike na ha ejezi ụka, but ihe ọbụla ị na-eme na-ekwu n'okwu maka isi eme, o gosikwere na aka jikwe gị n'ọrụ. That's why ndị ọdịnala ji wee kwuo na anyị ga-enwe, because we know the target, we know the scientific process of mind control. Anyị ma ya. So instead of them to take away our people, let us take our people so that they can be in a confined Igbo philosophy and ideology, which ga-abara ha uru than ịdị na the other side. No, being the other side will the worst. Ọ ka mma na ha nọ na side anyị. They will defend themselves in every means. Burukwuo normally human being, because all development of the mind, you become somebody. If open your mind that don't develop, you can never be anybody. Nobody nweghị onye ị ga-abụ. So the Bible nwere ihe ji eme for two things: mind development and mind destruction. For ndị ọcha, mind development. For ndị ojii, mind destruction. And nke ahụ bụ for nke ndị ọcha nọ n'ime Bible anyị gaghị eje ebe ahụ, because you represent all foto ndị ọcha. So it does not represent you as long as no foto ndị ọcha, ọ gaghị work for you, because no ine ha na the image anya, all the against you, all the opposite you. So ị ga-agaba side nke ndị picture ndị ojii dị, which is ndị need redeemer, which is ndị need redeemer. So anyị nwere nke anyị need nke anyị. So ana m ayọkwa unu ndị Igbo gaghị ege ma ndị ka na-ege ege, onye ọbụla unu ma tinka ndị a na-akụ tinka n'ọpa iwe ka n'Ọnịcha, si ha kpọtụrụ anyị ndị na-akpụ ụzụ n'ala Igbo, kpọtụrụ ndị ọdịnala. We are building a new civilization and a new Igbo land. Ọ ihe anyị na-build from scratch. Ndị na-akpụ ụzụ, ndị tinka, anyị chọrọ ha n'ọdịnala, ndị ga-ekwekwe n'ihe otu kwuru, ndị ekwekwe n'ihe otu kwuru. Ọkwa ha ruo echi isi ebe a kọrọ gbagoro, si ebe nke ọzọ kọrọ gbara. No, anyị chọrọ ideziri ndị be anyị way, develop your mind, then you go and take care of yourself and your children and your family. That is your own personal problem. But we want to show you how life, onwe ka anyị gosi ka ụzọ si aga, ka ụwa si aga. Ndị a mere unu pọpị, ndị a mere unu pọpị, ana m ekwu ya mgbe ọbụla, anaghị awata ya n'anya, anaghị ekwutie n'okwu. You must study it. Ọ bụrụ na ijere exam nwanne, ewu na ịgụ hotex mbọsị exam ịda, imere ịgụrụ akwụkwọ gị mbọsị exam ịda, anyị na-adakwa na ebini, anyị na-ada na-eje. Ndị ugwu mere kpughe okwu, anyị na-ama jigijigi, ihe anaghị eme anyị. Just na ndị ugwu kwuru okwu, anyị na-ama jigijigi. Kedu ihe ndị ugwu nwere? Nonsense. Gịnị ka ha nwere? Rubbish.
ifurugo ebe egbuchara mmadụ niile n'ụwa, ifugo mbọsị egbuchara mmadụ niile. Nwanne, Bob Marley said who fight and run away will live to fight another day. Think, chee uche. He who fight and run away will live to fight another day. Ndị Igbo na the whole world, so onweghị mgbe ha ga-egbucha, ha gbucha nke dị n'ala Igbo, ha agaghị egbu nke dị na Japan, ha agaghị egbu nke dị na Africa Coast, ha agaghị egbu nke dị na Senegal, ha agaghị egbu nke dị na South Africa, ha agaghị egbu nke dị na Spain, nke dị na Germany, nke dị na Ethiopia. So ka ihe na-atụrụ egwu, jee ọ ka mma ka ijee ugbo na go to ugbo nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Tata bụ gboo ebe ahụ ụlọ ịtụba ụjọ abụrụ the best. gaa kọba ugbo, go now, gaa kọba ugbo, oge ka dị. There is no time in space, there is no time in space. Mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya, mana ọ ka mma ka abụsị gboo otele ka ọ mụrụ akọ, maka ndị Igbo mmiri amaghị ha, enweghị ebe ha na-eje. Ụnụ obi amapụ n'ụlọ nwere ka ihe obi na-amapụ, ka ihe na-atụrụ ụjọ mmadụ ibe gị Chukwu kere eke. Once ịtụghara ụjọ, spirit ga-anwụkwa na spirit. Onye egbuo spirit ga-egbuo onye gị, nwe otu uru ọbara dị ndụ. So bana okwu a na-ekwugori nke ha bụrụ gaa ọ maka ndị chọọchị, ndị ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Anyị ga-enwe usoro nke anyị, because onye nwa bụ the target. All the mind will target the mind. Once you get the mind, you become somebody. If you build the mind, you build your life. Ọ bụrụ about church. Church is nonsense. Enwere ihe dị die. O nwere ihe dị die. Ọ fere ahụ ịfụ a Jewish person bụ onye nkịtị, because they understand the way. Ọ fere ahụ ịfụ onye ọcha bụ onye ụka bụ onye nkịtị. Ọ fere ahụ ịfụ onye ọcha bụ onye ụka bụ onye nkịtị. But ndị ojii niile bụ ndị ụka bụ ndị nkịtị. How come? Ndị ojii niile bụ ndị ụka bụ ndị nkịtị. Ma iji ego ma ijiri ego, ịbụ onye nkịtị. Because inside you there is vacuum. You need redeemer. A millionaire need redeemer. Onye ọcha na-enwe 5,000 euro, o need redeemer. Onye ojii nwe 20 million naira, need redeemer. So as long as na ịbụ onye ụka, nwanne need redeemer. Enwere egwu ha na-agụ, this is the darling darling, this is the redeem of my heart. Ha baghara na chọọchị ahụ, ụbụrụ ha apụọ. Ha baghara n'ụlọ ụka, ụbụrụ ha apụọ. Egwuregwu na-eje, hey, ọ bụzi ndị ụka ọgbara ọhụrụ nke na-asị broda agbamụ n'ala meme otu ọsọrọ gị, broda agbamụ n'ala meme otu ọsọrọ gị. A ga-agụgide egwu chiejie, sọọsọ egwu a ka iji wee bịaba ụka. Abịa n'ụlọ ụka ebido kụba egwu ochiejie, chijie na ọsị ya jere ụka. Keep the Sabbath holy, keep the Sabbath holy, keep the Sabbath holy. Nna nna anyị nwere Eke, Orie, Afọ, Nkwọ. Sabbath kedu ebe a ga-agụnye? Kedu ebe a ga-agụnye Sabbath? Ebe ọ bụ na nna nna anyị ha nwere 4 days market days in a week, ndị nkịtị na-akọgịrị. Ihe a na-agwa ndị ba kwehụrụ sọsọ ihe ọma ga-emere ndị Igbo n'ụwa. I swear and I swear 3 times. Kwehụrụ ọdịnala, that is the only savior. Only savior. Ọ bụrụ about a country. If you still have a country, if you have no structure, ọkwa structure, inweghị structure, nwanne ị ga na-agakwa eri. Ihe ọ sọrọ gị saa ezi ahụ, ọ ga-ejekwe danye na mmiri. So now, ọ bụ ihe a na-ekwu okwe structure. Unu enene anya, maka na onye President of France atọrọ m ya atọ. President of France na Europe atọrọ m ya atọ. Mana ndị Igbo ha na-eme mmadụ underrate. Ihe mere ndị Igbo enweghị isi n'ụwa ahụ, because they underrate human being, because they never know ihe dị n'ime mmadụ, because ha believe na philosophy of religious philosophy. Ọsọ Jizọs bụ eze, ọ dịghị onye ọzọ bụ eze, Jizọs bụ eze, e kwuru ya hoo ha, Jizọs bụ eze, ọ dịghị onye ọzọ bụ eze, Jizọs bụ eze. Ndị iberibe, ọ bụ the mindset, ọ dịghị onye ọzọ bụ eze. Onwe eze onye ma ihe, only Jizọs ma ihe. The highest millionaire enwe na the buying and selling bụ the easiest way to make money. Millionaire, ọ na-ere ahịa mmanụ. Gịnị bụ ahịa mmanụ? Ọ na-azụ ahịa crude oil. Gịnị crude oil? Ọ bụ buying and selling. Crude oil ọ bụrụ buying and selling. Kedu ihe ọ bụ? Ọsị ọ bụ accountant, ọ bụ banka. Gịnị bụ banka? Gịnị bụ banka? Accountant ị mara ka ihe bụ accountant? Ịma eji kọmputa ịma eji kọmputa esave ihe. Ịma ọfịmatik.
ịma fọmatik na ịma fọmatik ịma ka esi ejizi kọmputa nna gị rụrụ, ịma ka esi eji kọmputa arụ mas ọgwụ na bankị ejego m na bankị je tinye ego ka onwe ihe m fụrụ ha na-eme ebe ahụ. Gị nke a na-eme inye ya ego nara gị ego tinye na save ọgwụ na onye bụ aka ọrụ, onye bụ aka ọrụ. Go to western world, gaa na China ka ife ndị mmadụ na-eme ebe ahụ, ke ndị be anyị na-agwa ha sọntị na na-akọgheri otu anyị si eje na akara aka onweghị ebe anyị na-eje. We are not going anywhere pump and play unless we begin to build a consumer economy. Ndị Igbo dị 40 million minimum. anyị ga-adị more than that, but ka m kwuo na minimum 40 million. Nwanne, if we all of us go to Igbo land, anyị niile ndị na Nigeria ka m na-ekwuo, because ị gaghị agwa ndị mmadụ na ị chọrọ ịpụ apụ ịnọdịkwa ebe ahụ. Ị gaghị asị na ị chọrọ ịna ka ihe na ebe ahụ eme. Ndị Hausa kwuasị ha ekwuone ka ihe nọ ebe ahụ eme. Ekwe chọrọ ịna na we build on economy based on consumer. Anyị ajụ ime ha na ịgba agụ ụkpaka, ị gaghị abịa onwe economy. You cannot go here consume. Who will consume the economy? You need the consumer for you to build. Ị gaa na Lagos, gaa na ugwu Hausa, build consumer with yourself. The problem ihe na-ewe m iwe bụ na ndị akwanọ m Lagos azụ m ahịa na Tankara. My customers bụ ndị Igbo. My family nwere pharmacies na Lagos na Idumota ebe a na-ere ahịa ọgwụ. Ndị na-azụ ahịa ebe ahụ 90% bụ ndị Igbo. So what is the need of Lagos? Ebe ọ bụrụ ndị Igbo na-azụ m ahịa na Lagos. Gaa na Kano na adị m sure na ndị na-azụ ha ahịa na Kano bụ ndị Igbo. Ndị Hausa anaghị aga azụ ndị Igbo ahịa. Only few maybe. So if ọ bụrụ na ndị Igbo na-eme business within them, what is the case then? Case here with the case. Ka anyị jee build economy of our Igbo based on consumer. Buying and selling. We can buy from ourselves and sell for ourselves. Ihe ọ bụla anyị na-eri n'ala Igbo, anyị wepụtara ya onwe anyị, resi ya onwe anyị. Akpụ ụkwụ anyị na-eyi, wepụtara ya onwe anyị, resi ya onwe anyị. Akwa anyị na-eyi, wepụtara ya onwe anyị, resi ya onwe anyị. Ọ ihe a ka ndị ọdịnala ga-eme. Ndị niile nọ n'ọdịnala, ndị kwe n'ihe otu kwuru. Every process, every project within ọdịnala, business ndị ọdịnala. Ihe ọbụla, ma akwa o, ma akpụ ụkwụ o, ma company o, ma factory o, ihe ọbụla, all within ndị agha mere associate with the ideology. Enwe ihe a na-akpọ doctrine. We go with doctrine. Anyị na-aga with doctrine. Fọ ihe a na-akpọ culture a cultivated way of life. Ọ ihe omenala omenala abụrụ ịka nzu, omenala abụrụ ịnụ nwaanyị enye ejewere 1 million naira na anụ nwaanyị, ịnụcha nwaanyị ego ga-agwụ. Omenala abụrụ mmadụ nwụọ esi abute ọrụ anụ weta golden guinea weta nka. No, nature creates. So if you want to do like nature, you begin to create. Help nature create. You copy from nature. Ọ ya mere ndị obodo ndị ọzọ ji emebe ọfụma. We just live like a savages. Anyị na-ebi ndụ ka ụmụ nnụnụ like bird. Ka daizi kedu ihe ị ga-eme echi? Nothing. Ihe echi wetara. Ihe echi wetara ọ ihe anyị na-eme ka ihe echi wetara. No plan, nothing. How can you live? Because human beings separated from animal so that they can build a place. Because when they begin to think, they are advanced in mind. They begin to think. So how poor from separated automatically from animal begin to live a human life. Now that level of ancestors agafene, I have a level of material life. But are we creative? Are the creative now? Or you check? Just look around you, think to yourself. Oh, na the creative, na I want to living materially. Una agbam. I get bido now. Think about materially because we are living material life. Rapon superstitious. Live superstitious because after then, what happened? After then, achọghị m ihe mmemme nkwu ebe ndị a na-akọgịrị achọghị m nonsense. Enwere ihe m hetere n'ụwa m. After that nonsense ị na-aka ma aja ma rubbish. After that, what next? After that, gịnị mesie? Ịchụrụ aja, imere nke a, igburu ọkụkọ, igburu ewu. After that, what happened? Ụlọ ga-arụ onwe, street ga-arụ onwe, ụzọ ga-arụ onwe, ọkụ ga-arụ onwe, company ga-arụ onwe, factories ga-arụ onwe,
government ga-azụ onwe ya. That's why we are up to no good, because we believe in superstitious nonsense. This is religious destroy the mechanical process of our brain. Even the superstitions of aja ị na-achọ ọgwụ ị na-agwọ, all of them we are done by religious philosophy. Because if you na nke ndị ọcha agaghị work, you want to go and know your ancestors way of life. 20,000 years ago back you are going nonsense. Na akogeri ajọ oge na-ekwu, oh my ancestors way, my ancestors. Your ancestor is not here, you are here. Ancestor go na polo, ancestor go na jeans, ancestor go nwe TV, ancestor go nwe telephone mobile, ancestor go nwe moto. Mba, but ị na-enyecha inwechara ihe a niile na-akọgheri. Ndị mmadụ na build plane, building cars, building roads, building bridges. Common mmiri ọṅụṅụ, anyị nwere mmiri ọṅụṅụ, a na-ekwu okwu nonsense ebe a. Ọ bụrụ na if we ọ bụrụ na anyị nwa enwere anything to counter this religion, people ndị Igbo anago, because the bus stop, because I change bega afa ha now. Ha na-azazi afọ oyibo Johnson ife onye Igbo si nwanne ka afa ga osi afa ahụ Prince Michael Johnson Prince Michael Johnson, onye Igbo na ana Igbo. Check yenu onye Igbo na ana Igbo Prince Michael Johnson. Isi nwanne kemgbe nke a bidoro osi ya na pastor ha gwara ya na afa nna ya so name ya bụ afa arụsị na ọnya nwa ma ọ naghị aga n'ihu. Pastor told me my son name is afa arụsị, ọ naghị agazi n'ihu. You see, o chenjie na afa ya na ị ka na-ekwu ajụ onye nke a nna nwanne ka ekwenu nke na-emenụ osi afa nna gị, osi ka afa nna ya, osi afa nna ya ahụ Nwachukwu, osi Nwachukwu, osi abọteche ma njọkụ ka ọ na-aza bifo, osi njọkụ ka a na-aza, mana pastor ha sị na njọkụ bụ afa arụsị. Osi abọtụ Nwachukwu afa mpọdụ na ọwụ afa nna gị, ọwụ afa mpa nnukwu unu. Osi mba na afa mpa nnukwu ahụ njọkụ, na pastor si afa arụsị. Oche njere dị afa ịgotago. And all these names, because ancient days naturally your surname came from ihe na-eme. The only way ị ga-esi wee build an altar for your ancestors would the name the ancestors bear, because the spirit will come there and live. Na ndị mmadụ amara ife. Once you answer the surname, the ancestor spirit will go there and live. So, but he change go the afa. Ọ gaghị abịazini. You got to go, because the past memory ọ na-help gị to know the future, but it will be inside you. Ọ bụrụ na a na-ata ọjị na-agbu ọkọ na-achụ aja nonsense. No, you are the aja, you are the temple, but o nwere processes, o nwere rituals you have to do with yourself to grow your mind up. Ị ka nọ na level A, level Igbo oke ịchụ aja is level A, level 1 ka ọ bụ, bụrụ level 2 lọwọ level 3. Ndị mmadụ nọ na level 20, ị ka na-ekwu level 3. O nwere na-ekwu na ịchụ aja adịrọ mma. Ihe a na-ekwu na before it was then, because ha mere misunderstand, they misunderstood the information, then use it as the sense ha. But now ngwa gị na kọmputa bụ arụsị n'ọrụ onwe, you cannot believe it. Kọmputa isi arụsị, isi na asị jeje jụọ ya where is Lagos. Your computer where is Lagos ọgwa gị. Then if you can ask were phone gị n'aka, enwere ebe a na-asị gị ebe a na-ekwu okwu, tia Lagos, si Lagos, o wepụtara gị na phone gị. Ị jụọ kọmputa mmiri ọ ga-ezo echi, jụgodi kọmputa mmiri ka eweda tomorrow, si weda focus ọgwa gị. Ihe a bụrụ the same information ndị afa na-agba, ọkwa ka were program na kọmputa. Ọ bụrụ ya, ọ bụ exactly afa ka etiri na kọmputa, ya ka a na-akpọ ya Oracle, the engine, the processing machine of computer, afia Oracle ka a na-akpọ ya. So ọ bụrụ nwa mere ya. All those things will normal thing is in nature, but ị gaghị a na-agwa gị something, ị ga-asị na this boy ka ihe ọ na-ekwu ihe ka on ancestor ya nke mba. I know very well ihe m na-ekwu. I know ụmụ nwa eze anị, ụmụ nwa eze anị, I know what I'm saying perfectly. But ndị be I don't want to grow up. Ha chọrọ grow up, they want to capitalize in nonsense. Nwanne igburu iti bọrịbọ, go and read, jee gụọ akwụkwọ. Onwere onye amụrụ mụọ amamihe, onwere onye amụrụ mụọ akwụkwọ,
onwere onye amụ more intelligent. You look for knowledge, look for wisdom yourself, because everybody nwere wisdom. Unless you look for it, you can never get it. You just gagworo na anyị na-akọgeri na-emebisi my ancestors name, destroying their name for nothing. Ajụọ ga-esi na-eme ancestors way. Ancestors should grow. Our ancestors wanted the best. That's why they gave birth for us. They gave birth to us so that we can make them proud. Ancestors gave birth to us to make them proud. These people bịa here na-agwọ na-etutugharị na-emebisiri mmadụ ihe ekwe na-ekwu ha na-akọgheri. Our ancestors ga-adị happy ma anyị na-arụ plane, na-arụ ụgbọ mmiri, na-arụ moto, na-arụ ụzọ. Igbo land dị mma, anyị na-aṅụ ezigbo mmiri, nwee ọkụ, nwee ihe niile. Our ancestors will be the greatest people on earth. Ha ga-awụ the greatest, the happiest in the n'ụlọ mmụọ. Naanị mmụọ, they will be the happiest. Mana afọ ka ị gwọrọ naanị ebe ahụ na-akọgheri, they will be sad. Si na-ekwenu ndị a bụ ndị ntara ahụfụ mmụọ. Look at ihe a na-etuzugharị. Ewere na-eme akaja ebe they were na-achụ aja. Were na-eme akaja everywhere. Ndị ugwu kwuo anya na-eti egbu ayo, South Africa egbu ayo, Brazil egbu ayo, nke nwe egbu ayo, ndị ọcha eme ayo, nke eme ayo. Ndị ihe anaghị eme. Ekwuo science and technology, ọsị science bụ nke ndị ọcha. Mana ndị Africa si na ndị ọcha zuru their information. Ọkwa ndị ojii si na white man came to our land and take everything. Go and take it back. Anyị sikwa anyị werekwa science again kwa bịa. Ha si mba, science bụ nke ndị ọcha, science bụ nke ndị ọcha. Mana kwesịrị na ọ bụ nke nna nna gị ka ọ bụ. But you said it is your ancestors' knowledge. What are you talking about here again? I am. Ndị ọdịnala nke anyị bụ science and technology. If you don't want, you go. Who cares? Mana anyị ga-abịa ebe ahụ gwa onye ọbụla ịba with sayensị. Even sayensị nwere sayensị nke nọkịta a na-eme TD antena. Ọ na-akọntrolu gị ebe nọ na village gị. Ewere your brain rụọ antena. Achọ sef agha gị pin n'isi. Nke ụrụ sị na ndị a na-eme na ndị dibịa na-eme a na-agha mmadụ pin. Nke a enwe otu ijiri telefon na ntị. Enwe ihe mmemme mpị aka ebe a telefon ahụ agbachie gị ntị echie gị ozugbo. Telefon iji n'aka ọ gbachie gị ntị echie straight ahead. A na-agwa nnọọ teknọlọji na-achị ụwa. Instead of you to walk towards that place, ị na-aga nonsense aga azụ. After ka ị mechara those things, what next? Ọ bụrụ na improve, if you don't improve from anything, nna ịbịa ha n'ebe nna aka ngwuo gị nke a n'anya, egwu gị nke a na ntị. A na-asị ka a ga-esi abụ uru, anyị na-ekwu ga-esi abụ uru, na-akọgịrị nonsense. If you cannot prove anything out of that nonsense, ji ebe a chụzụpụ get away from here. Nna afọ a ndị Igbo na-ata adịgo eseso, afọ anyị na-ata ọ dịgo too much. Onye ọbụla ma ihe bụ onye Igbo bịa, we need you, anyị nidiri gị. Hapụ ndị na-ata ọrụ anụ, let them go. Omenanị nke anyị a ga-etigharị dị iwu dee ya n'akwụkwọ. Onye ọbụla bụ onye ọdịnala, look at the way to marry. Iji ịnụ nwaanyị, a wetara gị list 5,000, i were list maa ya n'anya. Enye gị list 700, 800,000, were that list ahụ tịkọọ ya, maa ya agadi nwoke n'ihu, anụ ọfịa ka ọ bụ. Ịnụcha nwaanyị daa ogbenye. Mba, ọjị, tombo na ego nwa obere nwa ya ego na ji, ọ naghị akpọ gị nwa ya nụọ ya. Ọ naghị akpọ gị dị nwa ya nụọ ya, aragbachie ya ntị. Ya naghị akụdị akwụkwọ ahụ ebe a. N'ọdịnala a na-eme, that ya the last chance time of Igbo suffering n'ụwa niile. Nwaanyị a na-anụ nwaanyị ka esi anụ ya mgbe gboo. Mkpụrụ ego na-abụ 200 naira. Ji, ọjị, tombo, nwoke jụ ya nụọ nwa ya. Ebe mmadụ nwụrụ, ọ bụ ndị bụ ndị ọdịnala ga-atụ ego. Ndị ọdịnala ga-atụ ego jere onye mmadụ nwụrụ na be ya mgbaru. Anyị ejere onye mmadụ nwụrụ na be ya mgbaru, ọ bụghị ije iderie list onye mmadụ nwụrụ na be ya iderie list. Idere onye mmadụ nwụrụ na be ya list nwanne. Anyị ma anyị sị na Chukwu egbu anyị. Anyị nọkọta nọ eji aka anyị na-egbu onwe anyị. Asị na Chukwu egbu anyị. Ọrụ ọgwụ ọrịkwa arụ ntọfị akwa. Aka m adịkwa ya. Eso m na ndị ahụ. Anyị ga-ọnụ eke, ọnụ orie, ọnụ afọ, ọnụ nkwọ, feast every year to promote economic ihe n'Igbo land. Anyị ga-enwe economic something n'Igbo land because anyị nwere ya. Ndị ọcha na-eme carnival every year, eme senti nka. Anyị etogo gị mara ihe, ndị Igbo anyị etogonu. Anyị nwere eke ka anyị wepụta one day in a year. Ndị ọdịnala ga-eme ya. Ụnụ echekwana eburu ya gbafe o.
anyị ga-ewepụta the date ọ dịga adị mana enweghị anyị na-eche anyị ga-ewepụta the date mbọsị a ga-eji na-eme ya and we will host the feast kama anyị ere pantị anyị were host wee ebe ọ bụla anyị nwere ọdịnala n'Igbo land anyị host wee ya ebe ahụ na-afụ ihe a na-akpọ economic improvement. Ndị mmadụ bịa ebe ahụ bịa ree ihe ha bịa ebe ahụ ree ihe ha nwere ma ndị bụ ụgụ ma ndị bụ tomato let them come to that ahịa ha na-celebrate that day bịa ree ihe ha we will bring anyị ga-eweta shows eme show call the attention to that village neighboring village will come to that village make the enjoyment and go. O nwere ike the next one nwere ike the next village ka ọ ya abụọ nwere ike ọ wụrụ afọ mbọsị afọ ukwu eme ya feast otu a ka a ga-esi echi agasị ya to villages ndị Igbo amara onwe ha a na-enwe feast after every month a ga-enwerịrị one holiday feast n'ala Igbo ndị ọdịnala we take care of that onweghị ha ji gọọmenti eme ebe ya community organization ka a na-akpọ ya bụrụ nke ndị na-akụgheri nke ndị gọọmenti corruption esi everywhere si na mba ka economic community development pump and play ya culture omenala oyi ha anyị na-eme ndị a na-eme omenelu hapụ ndị ahụ ọ bụrụ onye ọbụla ka obi ya dị mma maka ịmara ihe ọjọọ gba afọ ghọọ omenala ihe ọjọọ gba afọ ghọọ omenala ala adịghị mma uru ndị ntị e nwere ndị ọ ga-ahụ their bad luck for them but we don't care anyị achọrọ ịma maka ahụfụ anyị na-ata ụmụ anyị agaghịkwa ata dị ahụfụ mba Chukwu anyị ha ekwe ya dịbazie na nke anyị tara ata ya dịba na nke anyị tara ata ihe na-enye anyị nsogbu kwewe ụdịsi onye ọbụla a zụrụ n'ụka ọnwụ na ịdị free kenebe Chukwu isi na ya pụta kenebe Chukwu maka datin wụ the highest cancer nwere ike ime human being in life. Ụka cancer ka ọ bụ ọ na-ejide gị brain gwọọ ya ịba o jide brain gị gwọọ ya ịba ị na-aghọzi onwe gị aghọ a sị gị na Jizọs abụghị Chukwu ya okwu arụ na gbanyụọ fonu ọ sị na gịnị mere na Jizọs abụghị Chukwu hey in Jesus blood of Jesus na gị sị na Jizọs abụghị Chukwu ọgwụkwa anya nwakwuru sọsọ gị wakwuru ọgwụkwa anya nwakwuru ọkwa ngwa wakwuru o ọ sị gị blood of Jesus that is o nwere ike ihe anyị kwuru eme ya affect ụjọ fear and guilt eji ejide unu je destroy brain mmadụ nsogbu adịrọ ọdịnala bere ebe egwu na ịba agwọpụ anyị ihe na-eme anyị ọgwa acha na-agwọ mmadụ ọgba nje gwọ mmadụ agwụ ihe anyị naghị agwọ ụnụ nsogbu adịrọ ọ bụrụ oge akwụkwọ anyị ga-apụta mana ọsọ ndị kwere n'ihe otu kwuru maka ọ bụ the privilege to all privilege to ndị chọrọ iserve their fatherland a privilege to them mana onye ọbụla nwere onye ọma na-arụ tinka onye ọbụla ọma na-akpụ ụzụ na nwanne ndị ọdịnala chọrọ ya enwere ebe a na-akpọ meteorological n'Ọnịcha onwe onye ịma na meteorological na-agụ akwụkwọ ebe ahụ nwanne si akpọtụrụ ndị ọdịnala na ihe anyị bịara bụ eziokwu ihe anyị bịara bụ ka ọ ga-esi adịrị anyị mma ka anyị bido godi na small one ahụ let us start from childhood small one mgbe ndị nwere ego bịazie we will tell them what to do with their money n'ala Igbo ha bịa anyị ga-enye ha guideline ọgụwụ dustbin ahụ na-afụ ebe ahụ nnukwu ego dustbin wụ money gwanụ ndị a nwere ego na-ezuzu ha bịa let them come ha nyere anyị ego anyị ga-agwa ihe a ga-eme that dustbin ifụrụ ebe ahụ isi money millions of dollars ha bịa we tell them what to do with dustbin ahụ with their money then create job ha create your own job ụna awụrụ mmadụ nwanne if you want to stop crime create job make them workmen make the youth workmen job the SS na ala Igbo they are surplus dustbin everywhere there is no road ụzọ adịrọ ndị a nwere ego rụcha shopping mall na Abuja instead of them ha jiri ego ahụ create a job for you agriculture preserve all this agriculture through this thing una enwe ọrụ nwee ihe niile ma these people ha chọrọ a na-etuzugharị ya ma mmụọ na ha chọrọ ka ọ bụ na iberibe ha did be na mmadụ nwere too much money ama ebe ekwu okwu nsogbu adịrọ agbacha ọsọ agụọ mile ọdịnala abịago bụ na ọ bịago otu a ka esi eme ya ka esi eme n'ụwa ka esi eme ya n'eluigwe a na-ekwu ya otu a na-eme ya a na-ekwu ekwu a na-eme eme nsogbu adịrọ ọ nwayọ ihe a bụ ihe a na-eme forever and ever ọ bụrụ nke a na-asị ya ozugbo eme nke eme mba ọ nwayọ one after the other one step at a time mana ihe ọbụla a ga na-eme
ndị ọdịnala ga na-ama onye ọbụla bụ onye ọdịnala must know it. Mana ọkwa ndị kwere n'ihe otu kwuru, ọkwa ndị nkịtị ịma ndị Igbo adịrọ mma. Ịgwa ha anaghị ị na-ere wine, onye ọbụla ere wine ibe a na-ahụkọ ihe ha amasị nke bụ ezigbo wine na nke bụ fake wine. Enwere ike ị na-arụ ezigbo wine o, mana onye ọbụla na-arụsị wine ị maghazi nke bụ ezigbo na nke bụ ajọ wine, enwezie nsogbu. So nsogbu adịrọ ụmụnne m, a sị m jisie ike jide ka unu ji. Ndị Igbo bụ ezigbo mmadụ, ha bụrụ ajọ mmadụ. Hapụ nnọọ ihe isi ike, mana ihe isi ike nwere ebe ọ na-emeburu mmeri mmadụ ihe, onye akawasị ike, onye ahụ adaba iberibe. So nsogbu adịrọ nwe unu ọ ga-adị mma ọnwa mgbe nta ọ da-adịgide. Sị m Chukwu gọzie unu ka ọ dịbakwa na echi mbọsị onye ochi ga-akwa nna ya ka anyị chọọ na ihe anyị furu efu. Jeenụ gụọ Baịbụl ọfụma, Genesis chapter 5 1-3 1-3 unu ga-afụ ihe edere ebe ahụ. Egwuru unu wayo, emere unu pọpị ka ọ dịbakwa.